na-eme mma jisi ike na mma onye na-eme onye na-echeta echi ome mma na-emela onwe ya mma ome njọ na-emela onwe ya njọ ibe onye na-eme edu ya eje ome mma n'imele enweghị mma ome njọ n'imele enweghị njọ ewo Chukwu kele ụwa amago nke onye na-eme ome mma na amaghị ome njọ na njọ ya na Chukwu kele ụwa amago nke onye na-eme eji m ka anya aga n'elu ụwa na ọbụsọ kolisa Chukwu Emeka Moroko n'ibe dị n'ụdị ibe dị na nsi na nsi nwanne m anya bụrụ m ibe owu eze nwe ọgaranya na-akpọ eze nwe oji ego na-ekọgịrịga walụ n'ime obodo be ọgịrịga walịa na nwatakịrị o wee kpata ego wee kpatasi ego ike mana alụlụ mana na-ejeli ya ozi mana obodo be niile hụrụ ya n'anya maka ibi na onwere ego na-ekene na nwanne ya nwoke lụrụ onwe ya na agba onye echi wee dunye eze nwoji ego wee si eze nwoji ego lụrụ nwa m onye echi lụrụ nwa m zụghalịbụ izu anya mgbe arụ ise idu onye nnọkọ zụba nke ya onye na-eme mma jisi ike na mma onye na-eme ya na-echeta echi ome mma na-emela onwe ya mma ome njọ na-emela onwe ya njọ ibe onye na-eme edu ya eje eze nwoji ego wee dula onye echi wana Lagos ma biri onye mechi wezuali ya bịa wezu anya bịa ebe mgbarọ onye mechi na-eme ọfụma ọzụwa mgbarọ na-abụ onye mechi na-eme ọfụma ọzụ abịa mgbarọ ito onye mechi na-eme ọfụma ọzụ abịa mgbarọ ino onye mechi na-eme ọfụma o wee lụzie mgbarụ ise nke ọ ga-eji wee dunye ụlọ ọsị na onye mmechi ebula ego eze nwoji ego wee kwesị na ya chekiziri ego ya ọ bụrụ na ego ya chọtụgo na onye mmechi ebula ego ya onye mmechi ndị ga-akọwa maka ego a ijikwavụ onye mechibela akwa alịlị si ezuru m ori ego ka m batara mgbe izizi wee zụlite bịazuo mgbarụ ịnọ onye narị ise ga-eji wee dum ụlọ asị na ama abụla onye ori ọga m na ana m ezuru okwa ori ya eze nwoji ego gbolo onye mmechi uwe eziokwu onye na-eme mma jisi ike na mma onye na-eme ya na-echeta echi ome mma na-emela onwe ya mma ome njọ na-emela onwe ya njọ ibe onye na-eme edu ya eje eze nwoji ego wee jezie wee pụtazie n'ime obodo wee dulu ndị nche obodo wee bịa si iwe jide onye mmechi onye mechi ebugolo ego mmụọ ndị nche obodo wee jezie jide onye mmechi si onye ma kwuo eziokwu kọwaa ka gị na-egosi wee jee onye mechibela akwa alịlị si edicha obodo ana m ezuru ori o abụrụ m ego ọbụla ewu chacha ma ego ọbụla
evu abụrụkwa m azụmọga m abịa mgbe arụ ịnọ olu narịsa ga-eji wedu m ụlọ o wee sị na ama ebula ego o wee sị na m bụzi m onye ori chukwu kelu ụwa gị na-emezie ibe onye na-eme eduje je n'ụwa omemma na maya ome njọ na njọ ya na ndị isi obodo jide onye mechi jide onye ma tie nye eti eti jide onye ma tabi ya bụ maka ibiko wee kwuo eziokwu onye machi na-ebe akwa alili n'elu ụwa jụwa ndị obodo anyị niile na ana m ezuru ori abụrụ m ego bulevu ego bulevu abụrụkwa m chukwu kelu ụwa gị ma ikpe ahụ ndị isi obodo jidere onye mmechi wee takatị ya bụ wee jee wobe ogwugwu wee si na ga-emi ya na ndụ onye mmechi wee nekata ọnwụ anya ịma na ebe udo dịka ogwugwu okwela ụjọ ewetakata onye ma abụbụ onye mmechi wee were ụjọ kweli wee si na ihe abụla ego lie na ihe buru ego gị ya chacha ibe onye na-eme ya ndụ ya eje chukwu kelu ụwa amago nke onye na-eme onye mmechi na-ebe akwa alili ebe ọ bụ na sịrị na m zuru ori yo ekwego m na m zuru ori ego a ma unu etizina m nwaji ego kwuru si ebe ọ bụ na onye mechi kwere ekwe wee sị na ihe abụla ego na mgbe edozi ya ụnọchacha onye machi webela akwa alili na enwe chukwu kelu ụwa na-alụ ememụ abịazụlọ gamụ mgbara ise ya bụ na m agbagola aka n'awa ọgamụ ka isi eme chukwu kelu ụwa gị wibe alụ eme onye na-eme mma jisi ike na mma onye na-eme ya na-echeta echi omemma na-emela onwe ya mma omejọ na-emela onwe ya njọ ibe onye na-eme dị ya eje ụmụ obodo anyị nụ ga-adọtị ya maka na ụfọdụ ndị Ebonyi na-ebulu ego gaba likodo lisenye wele isi wee kwela ọnwụ lisenye ma achela ọgị ya ikpe lisenye ma akwela ọgị ya ọnwụ mana ụfọdụ ndị ọga na-emegide nwa Ebonyi kama na ibe onye na-eme ebunye je ndị Ebonyi ụfọdụ na-eme njọ ndị ọga ụfọdụ na-eme njọ maka iri ego oyibo na nwanne amarozi na nwanne ewuo ọkwa maka iri ego oyibo ka nwanne ji weta nwanne ya abụrụ ọkwa maka iri ego oyibo ka nwatakịrị ji bụrụ ego lisie n'ụwa ma kwela ọnwụ n'ike ọkwa maka iri ego oyibo ka ọ gaji gbochie nwata ya ọnụ wee sizie n'obulu ego ihe onye mechi bujuru anya onye na-eme ya na-echeta echi omemma na-emere onwe ya mma omejọ na-emere onwe ya njọ ibe onye na-eme dị ya eje onye mmechi wee nalụ ụlọ bebe were akwa alili wee bilie eze nwoji ego tụrụ abịa n'ọda abịa wee nata kontena wee nata eweliterela wee buru ibu nke natala nata keburu wee jewe Ọnịcha ewepụta n'ụzọ moto gbakọtazịa weda napụrụ ijida na mmiri eze nwoji ego wee buru moto wee je ya bụrụ ka ibunye si wee je pụta n'ụzọ nwa aksidenti nwụrụkwe ụnabụgo n'ibe onye na-eme edujeje onye na-eme mma jisi ike na mma onye na-eme ya na-echeta echi omemma na-emere onwe ya mma omejọ na-emere onwe ya njọ ibe onye na-eme dị ya eje
dị n'ụdị ya ewo Afrịka onye ga-eme ka Nelson Mandela o kedu onye Afrịka ga-eme ka Nelson Mandela kedu onye Afrịka ga-adị ka Nelson Mandela anyị kpọnye fada o onye mụ Nelson Mandela o onye ọma ga-adịle gị mma obodo anyị Naịjirịa ka na-ajụ ọ bụ gịnị kwunu wụrụ n'ọchịchị Naịjirịa na-egbu mmadụ ọnwụrụ mana melotelu unu ncha o ka anyị lota Idi Amin kabuchi l'obodo Uganda lotekwe nọ n'exile wee nwụọ ka anyị lota Mobutu Sese Seko ndị ahụ gbara elu wee gbuo elu mụ mba walikwasị n'ọchịchị wee chịwanụ lotekwe nọ n'exile wee nwụọ ka anyị lota nụ Samuel Doe nke chịrị obodo Liberia webulu William Tubman maka ọchịchị emesienu Ogbuma wee na mma o Marshal Dallon na Prince Johnson ịmago na Ceylon na Nigeria ibe ọchịchị na-eme Afrịka n'ọdị njọ ego nwanyị nọ n'ime onye meta m ojiri mmanadụ onye meta nye ojiri njọ na ewo onye Musa bụ elu nwobi kwuru si n'ọgwanụ Chinemeze memana mayo menjo na nyoya na eji mukanya ganenu wa na musanke chufu Igwe do na South Africa ezi nwanne m ka Nelson Mandela o ofisi ya dị na Johannesburg ofisi ya dị n'Ikeja ịma na nwere ọnọdụ n'Ikeja o nwere ọnọdụ na Johannesburg n'ime South Africa Igwe do South onye ọma Managing Director Emerson Associate Limited okele inu nwanyị eje Ghana anụta ebe ọ na-ebula gị nwanyị ọma o ada ịmakwanye bụ na nọọsụ ụba o wee mụtali ya Adaobi o wee mụtali ya mmadụ abụrụ Chukwu Obasele mutali ya Ujunwa Mema na maya menja na joya na o Oyi memeko kwara ya onye ọma o Bakiti doji me kwata wenyakenu emesaka lobi ye no wetu Ake buche nwanu ugbo bombo Oyi ọma onye na-eme majisika na mma onye na-eme ya na-echeta echi ya omemma na-emela onwe ya nwa omejọ na-emela onwe ya njọ ibe onye na-emedu ya eje onye ojele Igbo ka Igbo na-ebu anya gbaba ezoghị m ezoghị m maji ọnwa egbu uju na ọgwọta ka na-ezoro orite mmiri na-ezoro ọrụ orite ọgwọta oil na Parakọt
dị lọlọ amaka onwe kwụsịrị m Amerika ụmụ nwanyị na-egadi kenale m maikrofonu oyime maikrofonu oji nna ka nọrọ ibite ezi oyi na ọ ga-adịkwalụ gị mma ewo ekene dịrị godi osi adịmachukwu akụziela onye ka wawa nọrọ ibite ezi oyi na ọ ga-adịlụ niile mma emeka mmadụ ọkụ ime dị n'ụdị anya gbama oyi ma ibe anya ọkpala nwoke dị ihe nọ n'elu Pasi International na port Pasi International Limited Pọrakọtụ Kọmelisa nọdụ Ọyọma Kedechi enyela ugo nwanwụ n'obi Mamụchukwu dị mgbe echi na oyima ụmụnna nwezu ọkụ n'Enugu Okechukwu na ụgwọ nọ n'ọlụ n'owu mgba na abalagu na n'ọlụ onye ọma oyi memadi ka nwunye n'Enugu bụ onye ọma ezi oyi m kpọchila ọzụwa onye kpọchila ọzụwa ebere ka nwunye n'Enugu onye kpọchila ọzụwa ebere ka nwunye n'Enugu onye kpọchila ọzụwa nwee mụda na-eme ncheta akwụsị n'igwe n'Enugu bụ onye ọma nwadị ana n'ịga dị o Boniface wee sụbọ nche onye mụ nwoke ibi ya n'ọrụ ibite egwu Morocco ma ode jima jima ibe mene ndị na-etiri m egwu a maka onye ejela igbe ka igbe na-egbuo onye gwara ọgwụ ka ọgwụ na-atụ ome mmanụ ma ya ome njọ na njọ ya na Chukwu kele ụwa amago ka onye na-eme ị na-eme mma Chukwu ma ị na-eme njọ Chukwu amago ị na-eme mma na Chukwu ma ọkasị akasị kpọọlụ m ụgbọ Emeka mara ka na-egwu Emeka ịkọsụ ego sensation Emeka mara ka na-egwu Emeka ịkọsụ ego sensation eji m ka onye gane n'ụwa so nke Chukwu ka ji aga oji Chukwu wee bụrụ ụzọ n'ụkwụ ada akpụ ya n'ije ewo onye bụrụ ibe dị mma melu ndị onye enye ya mere onye ka nne mụrụ ya n'abọ dị n'ụwa onwere onye ga-emere m ka mama m ibe nna ya Olise bụ ka ndị ndụ ibe nna ya Olise ka ndị ndụ onye dị ndụ ga-eme ibe ji bịa ụwa ma ibe emekwana ngozi nwa ọba agụ oyima melo ọra na n'ise anụ ukwu agbala enwe ya nwa nwanne m anụ ukwu agbala enwe ya nwa omenala nwanne nke m omenala ndị Igbo Abuja kedu maka Angus okwu dịrị mmụọ
Oshande washi na melive, Oshande dibo na Abuja o. Ano Foundation Nigeria Limited. Oje jeli gbeki gbe nebo. Oje kwalo okoko bu na tu. Ojoli gebu mu gebu onwu ya. Lọ́lú ọ̀bọ̀dọ̀ pàwọ́ sọ́kà náà jùlọ ọ̀bẹ̀lọ̀ fún ma. Ìbàdí njọba àárọ̀ náà nẹ̀ṣọ́ yẹn mẹ́lìẹ́. Ìbàdí mma bàárọ̀ náà nẹ̀ṣọ́ yẹn mẹ́lìẹ́. Màkà náà gà mụta nwa. Onye na-eme mmajisi ike na mma. Onye na-eme onye na-echeta echi. Omemma na-emela onwe ya mma. Omejọ na-emela onwe ya njọ. Iwe onye na-eme dị ya eje. Ezigbo mmadụ mụtara nwa gbanwee nwa ka ego. Ezigbo mmadụ mụtara ezigbo nwa gbanwee ya Chukwu Emeka. Onye Ibadan siri ike mụtara nwanne n'ụwa bụ anya Ndubuisi ya. Onye na-eme mmajisi ike na mma. Onye na-eme onye na-echeta echi. Omemma na-emela onwe ya mma. Omejọ na-emela onwe ya njọ. Ibe onye na-eme dị ya eje.